Chukwu na-ekwuzila okwu, mmadụ ekwugheli ya. Maka na ọtụtụ ndị amụma kaliziri n'elu ụwa, ụfọdụ ka kpọrọ oku n'ime ha. Na-echekwa Igbo n'aka na-akwa, na-echekwa Igbo n'aka na ebe akwa nene. Ya kwa mụ na-ebe n'elu ụwa ji mụ akwa lele mụ na-akwa. Ọbalatule, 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 nwa ngwugwu odogwu. Nwa ngwugwu nwere na-abịaghị ọmụwe, nwa ngwugwu nwere na-abịaghị ọmụwe, nwa ngwugwu nwere na-abịaghị ọmụwe, ọbalatule, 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 ọbalatule. Igbo mụlụ nze mụọ ọzọ, ọgọ mmela bụrụ ụmụ ogwu, ọgọ mmela bụrụ ụmụ ogwu n'ụwa. Chukwu dozie nwa ngwuru ọgọ emela bụrụ anyị ogwu. Agbatiwala gị onye ọba na ọga emela bụrụ anyị ogwu. Anyị ga-eje ọgụ na gọọmenti haus. Soludo bịa duru ụmụ na ọ nwere ozi ibe ntị ọnwa eme. Soludo bịa gburu ụmụ. N'oge dị nwanyị si na ejiri utu ehihie maka na ọwa na utu nwere nye nka. Soludo bịa duru ụmụ. Ya dịka m na gọọmenti haus ka nnabakwue. Emesola akwa na ụwa ọrụ na nga. Ndị Igbo niile Soludo, rally ma kwado ọgbakọ nata. Nwagwa liri egwu egwu na anya mmiri nwoke na-acha nzu nzu. Mgbe dịka atụ egwu nwa dịka wee malite ezi. Nwa m ochie siri na ịhụcha anya mmiri. Alili egwu egwu n'ezi akwa n'ụwa. Kedụzi omume ebe ka maka na igwe ọgwụ eji ọgụ n'ọka? Ọka na ma chọrọ ọrụ ọcha, ma ma chọrọ ọrụ edo, na ma Okeke na anọ. Mana mmadụ na-agbara ọsọ. Ọbala tụle nwa dibịa arụsị. Ekwule ugbo ọdụ Okeke na anọ wee suo onye ọkụ ozu owere na. Hey! Anambra gọọmenti megara wee rie nne. Maka na ọ gwụla eduwe ọdụ Okeke na anọ na nkịtị. Maka na ọ bụrụ n'obodo ndị ọcha, ejide onye na-eke ike, abụrụ ya gbochie. Ajụ onye ibe ga-emeli ya. Ihe ndị ọcha eweli nwayọọ wee meeli ya ibe ọ chọrọ. Ọ na-esi okwu. Maka na ọ bụ odike bụ odike, ojite mgbọsọ ọgwụ achọwa odogwu. N'ime Anambra gọọmenti na-eme n'elu, ya ejide mmadụ egbu onye. Hey! Soludo, onye ọma Soludo, onye ọma Soludo. Ya nana ndị na-eso gị n'azụ anya, onye ọma Soludo, ya egezi na be ntị. Ya jeka nsugbe na-ebe, ogudugudu nsugbe na-agba. N'ala ịma akwa na anọ maka ọnata, nana m akwala emu akwa. N'ala ịma akwa na anọ maka ọnata, nana m ebele emu akwa. King of the fruit. Okwu eluigwe ogbenye mmiri mgbe mmiri na-agbụ ya nkụ. Ụfọdụ ndị pastọ si na abụ na-eme